Say na your wife. Una get house here. Make you remove this thing. We no pursue her. But make you remove all these things. We no wan see am for inside. So that's just it. We no pursue am o. We no pursue you. But all these things, we go carry am go. And na you go load am inside our bag. We carry am go. Me? We don keep back for you now. I no go fit load am up because I don't know. Who go load am? No be una get am? I don't know, not me. I be say Record now. Yes. Chedu nnukwu ọya. Chọọ na okay. Na ị ga-etinye tọọchị, aba tinye tọọchị. Ọ bụ na ọ bụ na tinye anya fụ ụzọ. You see that calabash? Keep it fire. Then Wetin I dey use na dey inside. open, Wait, no wahala. open this two things. Na wetin I dey use na dey inside. Okay. Na me get. Open the other one. Carry that plate out. Nothing dey inside. Carry am out. Nothing See my God, this one guy for table there. Nothing dey inside. Na this Okay, Mbano, okite be fair. Bubu he fair, bubu he. Carry am come out, oga. See am, ọ bụ n'okite. Mba, this one, this one. This one. Eh. This one bụ n'okite. Bubu he, no. Say the Jido woman so Bubu he, yeah, bubu Moses, he. bring that plate. Bring that plate. Wetin be okite? Moses, bring Ife that bụ plate. okite anyị ekwu. Say the Jido woman do. Mba, ife bụ okite anyị ekwu. Ọ bụ n'okite. Buchie, buchie, bubu he, bubu he. Nke a bụ Ye m n'okite. okite anyị ekwu. Moses, bring am. That gallon, continue there. Ite bụ ncha dị be fụ akpụkpọ ya ncha. Bubu he, both all the other ones. This gallon is Carry everything out. With this one. Everything, carry everything out. Jide onwe na be. Say the Jido woman okay do. Asị oke. Oga, everybody na na first now wetin I dey hold myself be that. Nothing wey dey here na me use am for myself. Ite here. Ife osisi do onwe. O ji jide onwe. Akọwa ya ite na ngwongwo na ngwongwo ju anyị be fụ ka ọ sị na ife ya ji jide onwe ya. Mbuje moto ba efu kosi abalị m na-ekiri nsị abeg na. From Idimo, from Idimo Osama. Ebe ka ụlọ ụka m nọ. N'ọ bụ misunderstand dịrị mụ na we ka m ji chọ. Ka m fụkọ nke. Nke a bụ nke eze oke eke nke eze nwe achọrọ m ife. Mkpọ maka ọ ga-atụ anyị ọsọ atụ ya. Ọ ga-ekwe na ọ bụ. Ya kpọkụcha kpọtinye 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 ka ịpụ maka ọrụ anyị kere eme biko. Ịfụga ya ọrụ ndị? Okay. Ndị na-achị isi ga-adịla anyị ndụ. Ndị oyibo ga-adịla anyị ndụ. Eke ga-adịla anyị ndụ. Ndị nwe ndụ anyị ga-adịla anyị ndụ. Anyị bụ ndị dị ije. Aka ma ahụ anyị. Nsogbu nsogbu anyị na nsogbu adịla anyị. Emereme na-adịghị oge, ndị ọzọ anyị ka anyị ga-eme. Nzi, ọ bụ ndị ise kise gị, nzi kise gị. Ọ bụ n'unyi. Ndị aka ga-eji na-abịa, aka ga-eji na-eje. Ọ bụ na-abịa na abụ anyị nọ na ozu ka anyị ihe kwa ọkala eke. Anyị alụghị fezi anyị ka anyị ise ka ọ lala anyị zuru. Ka ụmụ anyị gama n'isi, ise dị puku gama n'isi. Anyị ọdụbụ adị n'udo. Anyanwụ ụtụtụ lele, ise ka ọ dị mma. Chifukwa na fuel bụ ife fuel. Ọfọdụ bụ fuel. Ọfọdụ bụ fuel. Ụmụdei. Ọ dịkwa egwu. Ah, adurie. Ọha esiri ọla. Mbanụ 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 ife dị na adị ime ga-ebusi mere mụ nọ ụmụ aka bụ nke mụ nọ bụ nke. I'm contacting this is because of say they make it. No, no, Bịa kọnye mere secretary. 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 Oli DPO. Bọ́lá ṣe ní ìtẹ̀ fórí ẹnìkan. Jizọs bụ onye ndu. Come on, check. No. Ayo. Tomorrow, ya mmiri m adọtụrụ m ya adọtụ maka na ana mmadụ nke bụ obesichi m eji m ite na ya wee dọtụ ndị omi agwụ na agwụ nwere anọda. Madam. Listen to me. Okay, no worry. Nsogbu adịghị. Onye bukwa mpịtị ma na-ebukwa anụ. Baba, mpịtị ma dọ, asụ mụ mpịtị ma si ọgwụ obi. Anyị na-esoro ya. Asụ ncha. Ọ na-abụ ụlọ ịka ya. Azụ azụ. Ụzọ azụ nga mara ife okwu. Nga ba aga n'ihu mpịtị ma n'izu. Mara ife mfọ ga ndị ba aga n'ihu mpịtị ma n'izu. Azụ azụ. Zinu mo si bịakwa enu mụ ife anya nwaanyị nwaanyị asị nwaanyị asị mụ ji oji eri iri agwụ iri agwụ na mụ kpiti na ise. Ndị nye m ụfọdụ egwu na ele njọ ndị nna kpọkwu kenekwa m unu isi anyị n'ụlọ mana aka sịkwa na arị m nke mụ ọbịa na isi na afa na biko.